Eze-Ana. Eze-Ana gade. Eze-Ana ugochitubelu. Eze-Ana ugochitubelu. Nwoke ọma na oraifite. Gade. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkuzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana ugochitubelu, onye ọma anyị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru. Eze-Ana ugochitubelu, onye ọma anyị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị front and back, ndị oche eri anyị front and back. Fọdụ asị kala aka ghọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma. Bulu Baịbụl bịa, akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa, okwu n'ụka bịakwa. Good day, viewers all over the world, lovers of Ezeoku TV Plus. I welcome you all in today's section of question and answer. We have in our midst an ordinary evangelist. Sir, you're highly welcome. Well done. Please introduce yourself, sir. My name's Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi n'ụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Right. Before we proceed with today's question and answer, is there anything else you wish to say to our viewers? Viewers all over the world, as you all know, ọnwa aja anyị na-achụba ọnwa ọbụla nke ọnwa June ka na-aga n'iru. Ị nwekwara ike iso na anya bụ aja n'ebe ọbụla ị nọ na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebara ya n'ọrụ mmụọ anyị na-alụ maọbụ na aja anyị na-achụ ma ọkwa n'afọ anyị na-agba na temple. Esigo na aja mbụ n'elu a anyị na-achụ na temple ọnwa ọbụla wee bụ n'imirikite ndị mmadụ elu. Mana anyị anaghị eshi ihu ọrụ na social media maọbụ na Eziokwu TV Plus. Anyị anaghịkwa eshi testimonies. Mana I can tell you na ike dị na aja anyị na-achụ n'igwe. Anyị malitere ịchụ aja anyị na-achụ n'igwe ihe karịgoro 2 years now. O nwere ndị na-esonyere anyị na aja since anyị bidoro aja. In fact, as we speak, nwere imirikite ndị mmadụ book 2024 every January he book throughout the year. Ka adị sure na ha emisiro even a single month. Kedu ihe anyị na-eme? N'isi ụtụtụ ejegori m na temple chụọ aja gaa ọfọ kwubie okwu n'isi ndị sonyere anyị ebe niile ha nọ na nsọtụ ụwa dum. Ihe anyị na-eme bụ na ọ bụrụ na ị chọrọ isonye na ya, ị forward anyị ya 3 prayer requests, then mee token donation to the account number. Ịchaatị m na WhatsApp agwazie gị other details I need from you in order to book you. Anyị na-ewere ya 3 prayer requests debe na ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ganye na ọnwa agwụ. Ụbọchị ikpeazụ nke ọnwa dịka ọnwa June, anyị ga-egoro ihe ọnụ na-erije na mmiri jee chụọ aja mee saraka n'afa mmadụ niile. Then gbagotazie n'elu a na chụọ aja to entities of powers n'afa mmadụ dum. Na-abụ gaa n'ebe nchụaja Ogbuefi wee mee saraka. I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe. Nwanne chụba aja na aja karịrị ọgwụ. Aja bụ the center of every world spirituality. Ebidoro ịchụ aja ọ bụrụ bidoro na Genesis. Ihe ji ekwu otu Bible ka nsị n'ihe ma wee maalụ ya. Ọ bụrụ taa ka aja bido and aja ejikọrọ ịkwụsị tomorrow. Maka na aja bụ ihe anyị na-eji n'aka
ka anyị na ụmụ mmụọ wee metụ ụmụ mmụọ enyi. Daalụ. All right, you're highly welcome. Once again, can you give an ilu na ajụjụ anyị dị n'aka? The first question is, what is ekwemagwụ? Ekwemagwụ bụ wọdụ a na-eyuzuru gịnị amagodo ihe bụ agwụ. Gịnị bụ agwụ? Agwụ bụ agwụ. Agwụ bụ Igbo spirituality words nke pụtara agwụ. Agwụ bụ spirit forces not behind every man's gift. Maka na gift of a man make it away for him. It's only your gift that will skyrocket you. You can only be great in life if you know your gift and decide to propel that spirit to greater height. And you cannot do it more than one of those forces not behind that your gift will propel that your gift. All those spirits you are not behind your gift can be able to. So I born name to give agwụ. Ekwemagwụ bụ ọ bụrụ na ịbụ onye akpọrọ ọrụ in a special way. Now, ọ bụrụ na ị harmonize the agwụ, that is bring those your spiritual forces together for one purpose, nye ha direction, ụzọ ị chọrọ ka ha so were na-aga ka gị na ha wee dị nnekwu wee dị great. Agwụ a ga na-akpasasịrị gị ihe. Ị ga-afụ ọtụtụ ndị mmadụ bụ great person. Enwe ga-asị na nwatakịrị na mgbe ọ nọ na skuul n'ụma na brain ya kọmputa brain ma kịta ọ na-emezi ka onye ala. Ọ bụrụ Igbo ka ọ ṅụrụ, ọ bụrụ mkpụrụ mmiri ka ọ gbara, mana ọ dị ụtọ na ihe gbasara agwụ aghasara achịkọrọ ya ọfụma. Ọ na-emezi ka ọ na-apụ ala. Enwere ọtụtụ ndị mmadụ nọ na street ọ bụrụ na ha ṅụrụ mkpụrụ mmiri ma ọ na ha ṅụrụ drugs, mana ọ na-ahụ ihe gbasara agwụ ya achịkọtara ya. Mana o nwere ụfọdụ ndị nwere agwụ ya bụ agwụ ya selite. O nwere ike inyetụ ya obere kaikai, ọṅụtụ obere kaikai, ozie ego ozi ọ ya ezighị ebe dị surprise. O nwere ike ọfụ onye nwe onye ajọ mmadụ, ọ ma na onye ajọ mmadụ, o nwere gasị gị nwoke na ya gbara ịma ọrụ iwe ajọ mmadụ, ịma ọnụ gị gburu onye and ihe ọ na-ekwu fact a na-ewe na onye nkwụ, mana ọ ṅụtụara obere nkwụ ọ dị high, agwụ ya eselite ọ na-ezi ozi ịmara ọkwa. Mana ọkwa etu a ka ọ dịkwa ndị pastọ na ndị dibịa ndị ọzọ, mana ọ dị ụtọ na ha haziri agwụ ha. O nwere ebe iyi eje ịta mgbe anyị na-ejebe ụmụ ekpere na ministry gasị prophetic ministries. O nwere ike bifo obido ozigbo ozi ọsị abụ agụwazie egwu ahụ ọ dịwa na high ọsị stop ozigbo ozi. Ihe ọ chọrọ ihe ga-akpalite ka ọ dị high. Ọ bụkwa nnọọ ndị a haziri nke ha ọfụma, onye aṅụgharị nkwụ, ọ na-aṅụ hot, ọṅụdo hot, mmanya gbughe obido ozigbo ozi. Mana ọ dị ụtọ na ozi ya ma dị coordinated maka na haziri ya ọfụma. Akịmụnwa ana m ezi ozi mana adị m aṅụ hot, adị m aṅụ alcohol atọ. Gịnị na-adịpendent etu isi wee hazie ya agwụ. So gịnị bụ agwụ? Agwụ agwagogo na agwụ na ihe ị ga-eme bụ na ọ bụrụ na ịbụ onye agwụ, ọ bụrụ na ị gaziri agwụ ọ ga na-agasara ihe, mana ọ bụrụ na ịbụ onye agwụ ihe ị ga-eme bụ ihe harmonize ya agwụ wee sị ha ekwemagwụ. Ekwemagwụ abụ I have accepted my calling. I have accepted my calling. Echefuna na mmụọ kpọọ oge oku. You can never succeed ma ọ bụrụ na esi n'ime azaja ma oku mmụọ kpọrọ gị. Ọ bara uru ka nkụwara ihe mere Jona. Iju na ịmaazị oku mmụọ agbanyere mfim. So mana ihe ị ga-eme ọ bụrụ na ị dịbụ already because of nke a ma ọ bụ nke ọzọ, ihe ị ga-eme imegoro ihe a na-akpọ ekwemagwụ. Si ndị agwụ ekwerogo m mana biko nyekwuo m obere time. Anyị na-akpọ ya ekwemagwụ by acceptance. Ime etu ịfụ na ha ga-adajụ na ha ama na-aghasaziri gị ihe, ịgwazie ha na ị ga na-eme from time to time. Ịfụ na ihe na-achọ na Sokoto na ọ dị na Sokoto. Daalụ. Right. The second question is, can a woman dibia activate someone's agwụ? That's nwaanyị dibia nwere ike ịlụrụ mmadụ agwụ? Yeah, thank you for that question. Nke bụ eziokwu na o nwere ụfọdụ ọrụ mmụọ a na-alụ nwaanyị anara alụ. Nwaanyị ada alụrụ mmadụ agwụ. Nwaanyị bụ dibia ọ na-akpasasịrị nwaanyị ọrụ mmadụ, ọ na-akpasasịrị ya ihe. Ndị ikwu nne na ndị ikwu nne ya nwere ike ịbịa install ọrụ ya agwụ ya na-akpọ okwu agwụ. Yes, anyị emeri ya nwaanyị, mana nwaanyị na onwe ya emechagodo nke ya nwa ọ na-arụzi ọrụ dịka dibia nwaanyị enwere ike ịlụrụ nwoke ma nwaanyị agwụ. In fact n'ala Igbo ebe a na-alụ agwụ nwaanyị adịghị abịadị ya, kama ọnwụ nwaanyị nwere agwụ enwere ike ịlụrụ ya nwa agwụ, mana ọ bụrụ na ọ ka ọ bịazie nọrọ ụlọ ọrụ mmadụ no. So o nwere ụfọdụ some spiritual work dị very high nwaanyị anara alụ. Yes, nwaanyị anara alụrụ mmadụ agwụ. O nwere ihe a na-akpọ ịlụ agwụ n'ọnwụ n'ịma ọdịnala Igbo, nwaanyị anara alụrụ mmadụ agwụ. So mara nke a
and no peace. Ijekwu na nwaanyị ọbụla ka ọ lụọ ọrụ gị agwụ, nwaanyị anara arụ agwụ n'ala Igbo dịka na ị nwere agwụ na-eri stọpụ nwaanyị abịasị ka o jee rụọ ọrụ gị agwụ. No, thank you. All right. Can someone with agwụ decides to do it in church way? Nya bụ onye nwere agwụ nwere ike ịrị ya n'usoro ụka. Nke mbụgodo bụ ihe amatagoro ihe bụ agwụ. Dịka nsi wee kwuo, agwụ m na agwụ onye akpọrọ ọrụ. Onye ọbụla akpọrọ ọrụ, weda ma onye ahụ ọ na-arụ n'ụka ma ọ na-arụ n'ọdịnala. O nwere ndị akpọrọ ọrụ mana ha na-arụ n'usoro ụka ma ọ bụ n'usoro ọdịnala, mana anyị niile bụ ndị akpọrọ ọrụ. Nke bụ eziokwu, ọ na very good day. Ụbọchị m na-apụta, ọ bụrụ ụbọchị mmetụta, ọ bụrụ ụbọchị abụ. Enwere m ike mba n'ime tempụl m bido ọgụgụ egwu. Ana m agụ egwu, ana m eto Chineke, a na-akpọ worship songs. The only thing ndị na-abụ m na-abụ bụ na ịma anụ Jizọs na ya, mana ị ga-anụ Chukwu okike pụrụ ime ihe niile. Onye ahụ ike niile si n'aka ya abịa. Enwere ụbọchị m ma abụgodo abụ, ozi abịa. Nwere idea. Mgbe m na-akwado ọrụ m, ndị ọrụ m sị na ọ bụrụ na m chọrọ ịlụ n'ụka, ma anụ ụka na mana m ama edu ude. Yes, mana na ndị ọrụ ọdịnala na-aga anụ afa na mba dum. Nke bụ eziokwu bụ na onye na-alụ n'ụka dị limited, maka na enwere many ways esi asolve problem. Dịka nsi gwa ndị mmadụ, onwe ndị na-abụ abụ sị na prayer ekpere bụ the master key, mana asịrị m no. Prayer is one of the key, mana ọ bụrụ nya ọ bụrụ master. Enwere many keys. Ị ghọtara ya? Enwere problem ị ga-enwe, use your prayer key wee solve that problem. Mana o nwere problem ị ga-enwe, prayer key cannot solve it. Ọsọ kpegide ekpere bido taa ruo ụtọ nkom ọ ya dị solve until ije mee saraka. O nwere problem ị ga-enwe, example na-ịmụta dada. Ị need ka mmadụ gwa gị na ị ga na-eme saraka from time to time. Ọ saraka key ka eji asolve ya, maka na ha bụ ndị mmiri, ha bụ ndị obi ọnwa, ndị entertainment. Ị ga na-eme entertain. Ị ghọtara ya? So ị nọ na be gị na-ekpesa ekpere gara ị na-emere nwa dada saraka, ihe a na-ebe a nwa anwụrụ. So ọ bụrụ kii. Enwere ihe ọbụla nwere kii ya. Enwere kii aja. Enwere problem ị ga-enwe unless na ị chụrụ aja. Ị ghọtara ya? So enwere kii, ngosiwa kii enwere kii dị too much. So ọ bụrụ kii niile ka only prayer alone can solve. Ka mmadụ ga-atụ maka ndị ga-asị m ole nga ọ dị n'akwụkwọ nsọ. O nwere ebe edetọ mbasị na mana m na-akọrọ gị ka ị ma n'inu gị. O nwere ebe Jizọs fụrụ onye ahụ adọrọ, nwee ndị ọya apụta ọsị oke mmụọ nọ n'ime onye a si n'ime onye apụọ, ọ pụọ kwa eziokwu. Nke a wụ solution. Ikpe ekpere ma ọ bụ ịga ọfọsọ ọgụrụ kwa eziokwu. Mana o nwere ndị nke ọja amụrụ, ndị tagọrọ nchara, ndị bụ igwe. Ọsị onye ka ụrụ bụ ha sị na ha bụ igwe, ha kwechiri. Ha dọrọ dị hapụ. O wee sị oke ọ fụrụ igwe ezinọdị ya. Ọ mara ihe ndị anyị dịrị na aga agbariri onwe. You must bring something, you must chụọ n'aja. O wee sị oke na onye unu jide ezinụlọ ya mkpa ngwa si n'ime ebe anyị n'ime igwe ezi. Ime eme ha si n'ime banye n'igwe ime igwe ezi. Igwe ezi a wee duru baa na mmiri gbagbuo ha, ha bụrụ ihe aja. O nwere ihe na-aghọta. Ị ma na o nwere onye asị na anya onye kpụrụ isi. Ọ sịrị ya fụwa ụzọ. O were ọnụ mmiri metụ na aja gwọrọ ya. Ịchọ ka a gwa gị n'otu ilu nzu na-ede. Ihe o mere ihe agba ọrụ ka ọ lụrụ. Problem nke ya bụrụ start seed of ụzọ. Anyị alụrịrị ọrụ. Ị na-ege ntị wee ihe na-aghọta. O nwere problem niile na-aga alụrịrị ọrụ. Ọ bụrụ na ịlụrụ ọrụ, ị nwere solution. So problem a dị iche iche. Onye ka anyị si na key dị iche iche. So gịnị ka m na-ekwu maka ya? Ọ bụrụ na na-enwere problem, enwere solution eji solve each problem. So ọ bụrụ na enwere that problem, use the right key ka ị nwee ike solve that problem. Kedu question anyị jụrụ again? Can someone with agwụ decide? Yes, so ihe na-ekwu bụ na ọ bụrụ na na-enwere ọkpụkpọ oku, ọ bụrụ iwu ije na-alụ n'ụka nwanyị ma na-agwụ mara gị, ị ga-adị limited. O nwere ụfọdụ ihe ị ga na-alụ, ị ga na-asọlvụ problem ndị ahụ ike okwu ọnụ ga-asọlvụ. Mana problem ndị anwa niile ka achụ aja ma ọ bụ ka eme sara ka ime asọlvụ ya maka ijiri those key. Mana ime enyi like Igbo spirituality, agụgo so many spiritual books. Ihe nji like Igbo spirituality bụ na anyị dị n'Igbo dị n'oyibo. Enwere okwu ndị na-abịa na ewere ike okwu ọnụ sọlvụ dị ya bụ ndị na-abịa ọ bụrụ na a ga-achụrịrị aja ihe mmee. O nwere problem ga-abịa, a ga-achụrịrị aja ọbara. Ụdị ya Abraham asị ya were eburu wee chụọ, a ga-achụrịrị.
nwee nke ga-awụ ọbịa ọ bụrụ aja saraka ka mmadụ ga-atụ nwa onye na-akpọ Dọkas. Ihe Dọkas eji wekpọta ya n'ọnwụ na Dọkas na-enyere ndị mmadụ aka na-eme saraka. So o nwere problem ọ bụla ị ga-asọlvụ only with prayer. Nwee ndị ma asọlvụ mana ọdịnala nwere ha ncha. Ịghọtara ya? So onye ka anyị sị gị n'ọdịnala ọ bụrụ na problem gị na-asọlvụ wuru ya ọdịnala wise, ị mara na problem ị nwere onwe ebu nje anwụ nọ ihe ị ga-ebu tiri na-eneri ya. Mana aka m tell you na ọ fịara ahụ inweta problem enwere solution n'ọdịnala, mana problem ndị mmadụ na-enwe bụ ụfọdụ na-enwe obi na maka ihe na-abịago gwa ha na ọdịnala bụ demonize ọdịnala. Ọdịnala abụrụ ịgwọ ọgwụ. Ọdịnala abụrụ ịgwọ ọgwụ. Ị na-agwọ ọgwụ nwanne iburu onye ọdịnala. Gịnị bụ onye ọdịnala? Onye ọdịnala bụ onye nwere nsọ. Ị ga na-asọ nsọ ana. Ịfụ nwunye mmadụ idina nwunye mmadụ, ije na were ihe abụrụ nke gị. Ị mara ihe ahụ ndị bụ nsọ na ihe abụ nsọ ana ime ya. Onye abụrụ iwe onye ọdịnala, maka na onye ọdịnala bụ onye na-eme etu a ihe anasiwe ekwu. So ọ bụrụ na ije na-agwọ ọgwụ na-aghasa ndị mmadụ enye ule na-agwọ ọgwụ ka i wee gbuo mmadụ, iburu onye ọdịnala. Ọsọ ya bụ onye Igbo dibịa. Ịghọtara ya? So ndị ka nsi gwa mbụ agwa na dibịa abụrụ a representative of ọdịnala. Dibịa wee profession na otu a medical doctor si wee nọrọ. So before nkwụcha ihe na-achịkọwara gị bụ na ọ bụrụ na ị nwere agwụ eche ịlụ n'ụka, I wish you good luck. Mana I can tell you na ndị a na-arụkwa n'ụlọ ụka na-abịakwa n'azụ setụrụ ụfọdụ ihe. Agwanyere onwe ọtụtụ ndị ma ndị na-arụ nwe ministries na-abịa haziere ha ihe n'ọdịnala. Esetụrụ ụmụ mmụọ then jezie ebe ha nọ n'ọta ha na-akabashi. Ọ nọkwa bịa setụrụ ha. Ọ bụrụ na imere etu a, ka bụ eziokwu akụrụ mmiri. Ọ bụrụ na imere etu a, ibido ministry gị without esetụrụ forces ya matana forces, mmụọ ndị kpọrọ ọrụ maka ịta nọ n'elu. Ọ mmụọ be nne gị na mmụọ be nna gị kụbara gị. Ọ bụrụ na isetụrụ ha je bido ministry gatụ obere ọ daa. Ị nwere ike iche na nebo gị na-emeka ekpere gbachiri ihu ministry gị, ọ bụrụ ya. Ihe pụtara ya bụ na ile ọra foundation gị ọfụma maka ime ya bụ odogwu. Ma ọ bụrụ na ị fortify ya forces ga na-replenish na-enye gị more power after ka ihe exhaust nke iji. So ọ bụrụ na akpọrọ gị ọrụ arụrụ ụka na-emedo ihe gbasara ụlọ ọdịnala, ịchọgoro ije na-eme ka bashin ka ahụ ya cup of tea. Mana agwara gị in the next 10, 15, 20 years the way ọdịnala ga-esi wee take position, ị ga-adị surprise. Ife ngwa na-eme n'ụka ihere gara eme. Maka ama mgbe anyị bidoro ozi a na 2018, it wasn't like this, but people are coming back to ọdịnala maka na ndị ọcha riri anyị anyị front and back. Agwụgwọ m ndị mmadụ ihe dị iche na ọdịnala na ịgwọ ọgwụ. Ọ bụrụ ịgwọ ọgwụ bụ ọdịnala, ọ bụrụ iti mmọnwụ bụ ọdịnala. Ndị a na-eti mmọnwụ na-ajụ ọgwụ eti ma ọ bụrụ onye ma bụ ọdịnala. So ọdịnala bụ ịkwụba aka ọtọ debe iwu iri a nye ma bụ onye ọdịnala. So ọ bụrụ na ọrụ ụmala gị esi na ike ịrụ ọnụ ụka, I wish you good luck. Ịbịa kwuo mma enyere gị aka setụrụ ọrụ ọdịnala forces gị. Ịchọzi ịrụ n'ụka, good luck. O nwekwara ndị nọkwa n'ọdụ ka my children in temple na-alụkwa n'ụka, mana ha na-agba mbọ bịa setụrụ ọdịnala wise. Ịghọtara ya? So mana mma agwa gị na ịlụ ọrụ ọdịnala dị original ihe ejefa hapụ maka ego. Ọ bụrụ na ngwa gị testimony si na-eme na temple, ị ga-adị surprise. Mana ọ maka na ya dị ọdịnala ya na-eso ihe ọlụ ndị nọ na temple anyị, mana ya afụ ndị temple anyị n'ihu ọrụ ya afụ ya na social media atọ. Maka ọ bụrụ ihe anyị ji maka ebe mana I can tell you na enwe massive testimonies. Anyị amaghị ụmụ nwaanyị ole bịa Ogbuefi na temple because of na ha na-achọ nwa mụta nwa. Mana ọ bụrụ na ọnụ ụka anyị ebie na social media, a ga-enye onyinye ụbọchị ọbịa o jere ụlọ ọgwụ asị na ọ dị pregnancy. Ọ ga na-enye onyinye ọnọkwa 3 months 6 months ihe akọ ya enye gị dọtị n'ọmụọ nwa. Mbọsị ọ ya amụkwa nwa, anyị akpụ ewu, anyị ebu indomi, anyị ebu akpa rice. Ndị mmadụ abata abụ blessing ọ na-ewu. Ịghọtara ya? Mana ọdịnala ya na-enye testimony. Onye arụchara ọ naba, onye achọ bịa gbuoro mmụọ na-akwa mmadụ anya anụ ya. Mana ndị ụka na-eme mkpọtụ. So ọ dị ka asị ofu agwụ anwa pastọ ji alụ ọrụ ka onye ọdịnala ji alụ ọrụ. So echi elu n'ụka, I wish you good luck. Thank you. Thank you so much, sir. Thanks for that eye-opening answer. The next question is there a time Igbo spirituality permits killing of twins? Ihe gbasara igbo ejima, ndị a bụ some of the things ndị ọcha ji wee buy allegation. Nke bụ isiokwu na Igbo spirituality dị against spilling of blood. Anyị nwa na-agbụ alụ maka na my own clan bụ descendant of Olu. Anyị na-agbụ alụ, anyị mana ihe ọbụla wee kwafu ọbara, you pay dearly for it. Ịghọtara ya? Even na Bible,
mgbe ha gburu nwanne ha nwoke Jizọs, ndị okenye ha sị let the blood be on their head, maka na amara ihe ọ bụla emegide spirit blood na aga ata afụfụ ya. So nwere ebe ịgwafu ọbara wụ ihe ọma n'ala Igbo. Ndị Igbo fara na atịtị ka m gwa gị ihe mere. Ime nwere ihe dị iche Igbo spirituality and culture. Ụmụnne anyị ndị Yoruba ọ na ebe a ka esi wee nwee the concept of ụfọdụ ndị gburu ejima. Yes, mana ana m achọ ịgwa gị na that na abụrụ African spirituality. Igbu mmadụ abụrụ African spirituality, kama na o nwere ike onwe some culture ma ọ bụ ụtọ na onye ajọ mmadụ nọ asị eze ma ọ bụ decision making people, o wee bụrụ onye na-asọ ọkụ blood ma ọ si je gbuo. That does not mean na ọdịnala Igbo niile na Igbo spirituality support igbu mmadụ. So ọnwa obodo unu, ọ bụrụ na ndị obodo unu gburu ejima, ihe akụkọ pọpti unu mere ya out of ignorance. Anyị nwa bụ ndị descendant of ndị nwere ebe anyị ji wee spirit blood, maka na anyị na-akpụ alụ, anyị ma na ịgwapụ ọbara wee kpụ alụ. In fact, ịmụọ na ọdịnala Igbo in Igbo spirituality dịka anyị nwa na-agbụ alụ, ịmụrụ na igbu ọchụ, ịmụrụ na ime abortion wụ a na-akpọrọ ya alụ. Inwere idea? So ihe m na-achọ ịkọwara gị m na the concept of isi na-egburu ejima n'ala Igbo imeji because of no nwere few people merienu out of their own ignorant sizie na ọdịnala Igbo na-eme. Ọdịnala Igbo adịghị sanction it. So ọnwụ na onwere ndị merienu, ọ bụrụ unu mere na bụ unu go and cleanse your place. Ọ bụrụ na ọdịnala Igbo ka mmakwa atụ na akwụkwọ na Bible, ụfọdụ ndị eze like King David ihe kpọrọ nwunye mmadụ Uria, kpọrọ nwunye mmadụ ebonyi nọ ndị ọcha niile na-akpọ nwunye mmadụ. Ụnụ anyị ejizi because of ihe ụfọdụ obodo mere wee bozie ya ọdịnala Igbo na ọdịnala Igbo sanction ya. Oge ndị ọcha na-eji na-ekwara nwoke ibe ha ebonyi nọ ndị ọcha niile, oru na nke ahụ ọ bụrụ matter of choice, mana ofu onye metazi ihe n'ala Igbo ọ bụrụ Igbo spirituality merie. So gịnị ka m na-ekwu maka ya? O nwere mgbe Igbo spirituality dị iche na ọdịnala na omenala. Omenala bụ culture ndị. Etu anyị si anụ nwaanyị na Anambra abụrụ etu esi anụ nwaanyị n'Enugu ma ọ bụ n'Ebonyi. So culture ndị dịrị ndị. So imagine because of that wee sizie na generalize ya. So gịnị ka m na-ekwu? Ndị ọcha nwere mpụ na ọtọnọ. Enwere ndị dị na-enwe nnefa n'obodo oyibo na their own culture. Ihe ejizi because of that demonize ya ndị ọcha niile. Etu a nke ọ dị na Africa. So onye ndị egburu ejima ha gburu out of their own ignorance. Ma onwe a gburu ejima na Africa. Imejizie wee bụ Africa niile na our spirituality bụ na-egbu mmadụ. Ọ bụrụ eziokwu. So ihe na-achịkọwa na Igbo spirituality has never approved murder in any form. Thank you. All right, sir. The fifth question is lesbianism and homosexuality an abomination in Igbo spirituality? Daalụ maka ya bụ ajụjụ. Nke mbụ bụ na n'ọdịnala Igbo ọ bụ alụ nwoke ijekwu nwoke ibie. Ọ bụkwazi alụ nwaanyị ijekwu nwaanyị ibie. Is not permitted in Igbo spirituality. Mana ụfọdụ culture like ụfọdụ ndị anyarị ndị enwere culture nwere ike na-eme ụmụ mpụ na ọtọ n'ọdị etu a. Mana echefukwana na mgbe anyị na-agụ akwụkwọ ndị ụka ọbịa na agwara anyị n'ọhịa ka eji wee mebie obodo a na-akpọ Sodom and Gomorrah. Yes, mana o selitekwana na nke ikpeazụ a. Yes, o solitego and ọ dị mwute na ndị ụka anyarị bịara wee banye our tradition bad name wee mee ka ndị mmadụ hapụ isozi ọdịnala. Igbo spirituality nwere high moral value angwa. Mana since ha bịara ihe ọdịnala bad name turuzie ndị mmadụ doba ha n'ụka ọbịa ịfụ na mpụ na ọtọrọ. Ịma na o nwere ndị na-eme ọtọrọ dị iche iche. Ebidoro boarding school, ị ga-afụ ụfọdụ skuulu asị na skuulu ụmụ nwaanyị na-agụ na ya. Eluo na skuulu a na-eme mother and daughter, a na-eme supe. Ịghọtara ya? Ihe niile na-abụ ihe modern way of life bido. Mana ọ dịrị etu a mgbe gboo. Etu a ka ọ dịkwu nwoke ijekwu nwoke ibie. Dasị na onye a na ndị na-akpọ ntu. Ihe a niile ndị agba alụ. And it will remain alụ as long as Igbo spirituality is concerned. Is an abominable act ọ bụ okwu na-asọ ntụ oyi. So n'ọdịnala Igbo forbid ihe ọbụla bụ ihe adụrụ etuchisikie. Maka na nwoke ijekwu nwoke ibie na nwaanyị ijekwu nwaanyị ibie ọ bụrụ natural plan, ọ dụrụ natural. Ka nwoke ejekwu nwoke ibie na-ekwu okwu dị aṅa na-use bedroom voice. Ihe a dị unnatural. So ihe na-achịkwa ihe na-etu abụ alụ n'Igbo spirituality. Daalụ. Right.
Can someone marry his or her distant relative in Igbo spirituality? Thank you for that question. Ajụjụ ya bụ mmadụ nwere ike ịnụ relative ya na eze ya straight n'ala Igbo spirituality ọ alụ ka ọ bụ. Ọ ihe niile abụ ihe ndị ụka mere anyị na-ekwu ya ọ dịka asị na ha ndị arịrị arịrị anyị fọ ntamba mgbe ezi dị n'ụkwụ ụkwa o nwere ihe anyị na-akpọ alụlọ mmụọ ma ọ bụ ije Krismas. Alụlọ mmụọ abụ ihe na-eme na-esogbu m jee once when I was small. Alụlọ mmụọ abụ alụlọ mmụọ na-abụ nna example ebe ndị niile mụrụ nwa dị ala lese na family ndị be obi ndị niile mụrụ nwa dị ala na family ndị be obi a ga-abịa na be ndị be obi anwa oge nke anyị kwara uniform onye ọbụla ịfụ gị na-eyi uniform ị maa na gị na ya mụrụ nwa dị ala na ofu family ahụ ọkwọ ndị ikwu nne gị odaiz ndị from ya mother daya anyị nwa jere ikwu nne anyị ebe esi nụta my mother so ndị niile mụrụ nwa dị ala na family ndị be obi a nke a na-aba anyị ebe mụrụ nwa dị ala enwere ndị na ụmụ oji ha si ụmụ oji mana mmafa si from that family dị afọ ha nwa dị ala ihe ọ pụtara bụ na my lineage nwa m ọbụla ma ọ bụ nwa m ọbụla agba eje n'ụmụ oji na family aje n'ụmụadị ị na-ege ntị etu a ka ọ dịkwa n'obodo family si enwegasịrị ndị si ma Nnewi ma ndị si ebe dị eziri nne a wee bịa onye nọ n'obi ahụ nwere ike ọ sị kpọkuo ndị ichie si ya na ọkwa ife yi gwa na ụmụ ya ọ mụtara be die na ọha bịara arụlọ mmụọ osi na nne a ha wetara were obere nri jee n'ebe akwarị nọ ya tụpịa ebutekwa ndị ọzọ etu a ka ndị ọbụla ga-etisiri ndị ọnya ahụ ebutere ka dị ọrụ ụmụnna na ndị na-ebe na-abịa ya eri assorted types of food. Okay, can I continue? Sorry for that hiccups. So ihe anyị na-ekwu maka ya bụ na ya bụ gbasara alụlọ mmụọ ya. Yes. Relatives. Yes. So ihe anyị na-ekwu bụ na mgbe elu dị ezi dị n'ukwu ụkwa ihe eji eme nye mmemme dị etu ahụ bụ ka ị marụ ndị gị na ha iwu nwanne mana kịta ụka abịago demonize ihe niile gbasara Afrịka ihe anyị ji wee dị ebube ihe ọbụla wa Afrịka ọ mmehie ọ ịgbara arụsị idol worship ọ bụgoro mmemme a na-eme na village square ahụ ihe niile anaghị ihe niile n'iyi ihe niile wụzi idol worship so wee mezie ndị be anyị kịta ifuje na nwanne nwere ike ụmụnne na-awụ eme iti onwe ha na Lagos maka na onye ebe ka ịwere ahụ onye Oraifite ọmụọ na nwanne nna ya na-anụ n'ọzọ ụbụrụ ma ọ na-anụ n'Imo steeti jere ebe a mụtakwa nwa olu ebe ahụ iwe onye Imo steeti ahụ onye Oraifite ha na-akwara iko ha ama na nwanne ka ha bụ o nwere ndị megidere ndị ime mgbe ha bataji na vileji ka abịa asị ime ọnụ nwanne gị dị ihe a ọkụ etu aka ịkpọ alụ si bido ihe na-achọ ịgwa n'ọdịnala Igbo ọsọ kpọọ ya ihe ọzọ kpọọ ya ọsọ kpọrọ ya nephew kpọrọ ya cousin ọdịnala Igbo ngwa ha niile nwanne ọ na-abịazi na oyibo na-asụ oyibo ọkụ ya asị distance cousin nke ihe niile ahụ nwanne gị ka ha bụ n'ọdịnala Igbo ịma anụ onye ọbụla gị na ya nwere relation to the 5th generation as long as no onye dị ndụ ga-akụwata wee etu gị na ese bụrụ nwanne na be anyị you are not permitted as long as no onye dị ndụ ga-asị yes na onye dị etu a na onye dị etu a na nwanne ka ụnụ is not done ọ ga-abụrịrị til enwerozi onye nwere ike interest on both sides ma na ote ga-ezigbo aka so n'ọdịnala Igbo nwanne anaghị anụ nwanne ya ihe ọsọ kpọọ ya ọsọ kpọọ ya distant nephew or distant cousin kpọọ ya oyibo ka eso isicha oyibo nata ihe a na-achọ ịgwa gị na gị na onye ahụ nwanne na ọ bụ tabu n'ala Igbo daalụ. All right. Can someone claim the right of Diokpala when the father is still alive? Thank you for that question. N'ọdịnala Igbo onye bụ before mmadụ asị na ya bụ Diokpala ma ọ bụ zọwa property nna ya nke mbụgoro bụ na nna ihe ọnwata ihe bụ nna bụ a chief priest of the family. Nna bụ onye nchụaja adịghị captain na n'ofu ma ọkwa ịba onye nchụaja adịghị bụ ọ na-abụbụrụ onye nchụaja n'ofu ebe ịghọtara ya so your father is still the onye ji the mantle of leadership onye ma bụ the chief priest of that family that's Igbo. Onye ka ndị Igbo ji asị na onye marụ nna ya marụ ndị Igbo so nna gị ka bụ the chief priest as long as your father is still alive or your father ka bụ the chief priest of that particular family. Onye kpatara n'ala Igbo na be anyị mmadụ anaghị echi ọzọ tụrụ ugo
na-azụ ugo na-abụ n'ihu nna ya. Ọ bụrụ na ị kpatara ego chọọ ichi ọzọ na be anyị, ị maa na ime ebizi under ya father's roof. Is either the normal thing ị kwesịrị ime ụwa na ị ga-ejekwu nna gị si ya mpa na ị chọrọ ichi ọzọ, and therefore na ị echi ya ọzọ first, maka na onye bụ nna ya ụzọ mụta dị ọkpara onye mụziri ya. So ị ga-ejechi nna gị ọzọ unless na nna gị ọsịziri God forbid na nna gị wee onye riri eri wee sị na ya chọrọ ichi ọzọ. Ị maa na ihe ị ga-eme na be anyị bife echi ọzọ, ọ bụrụ na nna gị na-eriri nna gị rie nna front and back na ọ chọrọ ka ichigwe ya ọzọ dịka nwa ya, ihe ị ga-eme wee maa na ị ga-akwapụ na be nna gị. Ị ga-eje ebe elolu ha n'obi, ilu ụlọ biri na be gị. Mgbe ahụ iburugo dibịa ụlọ, ọ bụrụ dibịa ụlọ na ị nọ under ya father's roof, ọ bụrụ nke ahụ. Ị ga-eje na n'obi gị lụọ ụlọ, biri ụlọ, kuchie ụlọ gị, ibe ọnụ ọbịa ka ibi, maka na asị na nwoke biri ụlọ kere mmụọ kwa eziokwu. Mgbe ahụ ibizi na ya kpo na obi, ịbejesi anyị na ị chọrọ ichi ọzọ na nna gị ekwerọ ka ichibe ya ọzọ, akọnfam ma ọ bụrụ eziokwu anyị ga-echibe gị ọzọ, maka na ị nọgụ na n'obi gị ịbụzi onye nchụaja gị nwa bụzi aka ji ọfọdụ bụ ngwuru gị ahụ. Mana ị ma nọrọ under ya father's roof, under ya father's ngwuru na-azakwa aka ji ọfọ, a na-etubeghị ugo nwanyị na nna gị eturu ugo. Ịghọtara ya? So onye akpata n'ọdịnala Igbo, nwata nwoke nna gị mụtara, ị ma abụ ndị ọkpara na-azọ right dị ọkpara n'ihu nna gị? No. O nwenu na-eke etu esi azụ mmadụ ji abụ dị ọkpara na be anyị bụ unless na nna gị obicharụ ndị nwụrụ, akwa ya ime ebere ya nna gị, imechara ebere ya nna gị anwa wee nwee ike wee nọchie site n'iwuzi dị ọkpara a n'ọgụ nwabụzi the new chief priest. Ịghọtara ya? Etu a ka ọ dị. Ịghọtara? So etu a ka ọ yesi. And nke ọzọ ọgwụgwọ n'ibu dị ọkpara, ị nụọ nwaanyị mụta nwa n'ihu nna gị, ọ bụrụ na afọ enirisi nna gị nwụ dị ọkpara nwụrụ n'ihu nna gị, nwunye gị na ụmụ gị ga-apụ obi ịnwụgo n'ihu nna gị. Dị ọkpara ara anwụ n'ihu nna ya, ịnwụ ana n'ihu nna gị, ma nwunye gị ma ụmụ niile ahụ ọ mụtara anyị ejelolu ha n'obi ọzọ. The second son nọziri nna ya bicha ndị nwụọkwa nna ya nya bichi n'obi. Enwere ihe na-aghọta? So etu aka ọdịnala Igbo si eme. Daalụ. Right. Is there any sharing formula from family wealth? Yes, abịa na ihe gbasara sharing formula na ihe gbasara ezinụlọ, o nwere na-eke. O nwere ofu enyi anyị nwoke na Nnewi. Okay, I'm going to get I'm going to get my ụmụnna anyị ebe a. Nwoke abịa kebe anyị akecha the second son ya na anya trailer. The second son ya nwa ji ego. Ọ bụrụ sọ na o ji ego. Na second son ya bụ onye ọ na-adabara anya ya ọfụma. Second son ya bụ onye na-abụ oje ugwu Awụsa bataba ogote ọgwụ, gotacha ma azụ, gotacha ma ụmụ ihe dị ihe na obutere mpafa wee na-eneta nnafa anya. O wee ruo mgbe nnafa na-achọ kpọgotazie na age, nnafa wee kpọọ ụmụnna. Mgbe o lochara ụmụ ya niile a n'obi, nyecha ụmụ ya nke o nyechara onye ọbụla nke wee beje na nke nwa ya ahụ bụ the second son. Ihe o mere ụmụ o welu maka na onwenu na-eke etu sọrọ ya ka ọ yesi wee ke. O weluzie another land again. Nye kwuo datu nwa ya nwoke anwa nke anwa ọ fụrụ n'anya, nke anwa na-eneti ya anya. Ọ sị na onye na-eneti ya anya, na onye ama mgbe ọgwụ ya gwụrụ, na onye ama mgbe ihe na enwere ihe ọbụla ya nwere ike inye, na enwere akụ na ụba, mana ana nke anya nwere na ya ga-enye nwa ya nke a. So o weluzie nwa ya ahụ kazi nwa ana karịa ụmụnne ndị ọzọ. So ihe nna achịkọwa bụ nọ onye nwe ife na-eke. Ọtara ya, onye nwe ife na-eji aka ya eke etu o si wee dị ya mma. Ọ ngwara nwa family nọ n'ụmụnna anyị. Ihe njekwu na-ekwu ana m agba instances n'ụmụnna anyị dị manụ ha nwere ana ihe dịka ebe lese nọ ha nwere ana ihe dịka 2 plot, mana ọ mụtara ụmụ okorobịa 4 mana ọ 2 plot bụ ihe dị ime ihe o mere. O wee sụ ụmụ ya na ụlọ niile ihe ọ pụtara bụ na ọ bụ na ekebe ya ekeme, ihe onye ọbụla ya eketa ha half plot. Nga that 2 plot anyị eke ya into 4, oketa onye ọbụla half plot. O wee sị ha niile na onwere onye na-apụ anywhere. Ụnụ niile onye ọbụla na ebe ụlọ n'ime compound ofu gate ka ha niile si apụ.
So ihe ọpụta bụ nwekwa nke mere to my own cousin. That my own cousin bịara nwee ụlọ, nwee plot, about let's say 2 plots na the compound. Ihe o mere bụ na one part where ebe ọ lụrụ 1-story building ebe obi, the other part where ebe a lụrụ the old house. Mana ime men ka ọ bịa kechaa the house. The second son ya maka the third son the father. The second son bụ onye nwe ebe ahụ na-eme. Why the third son, the first son nketa ebe the old house. So the truth of the matter bụ na o nwere na-eke. O nwere ihe gbasara ụmụnna ya. Natara ya? O nwere ihe gbasara ụmụnna ya. Na onye nwere ihe eji aka ya wee kee ihe. Daalụ. Right, viewers all over the world, we have come to an end on today's edition of Question and Answer. If you have any question based on today's teaching, kindly drop it on the comment section or DM Ogbuefi Eze-Ana and Ugochitubelu with the WhatsApp number showing on your screen. Ogbuefi, thank you so much for coming today. Well done. We really appreciate it. Thank you. Before we go, any advice for our viewers? Ka ọ dịkwanụ n'oge awa nke eziokwu. Ọ bụrụ na ị na-enweta ozi a na-emetụ aka na share button. A sị na ọmaka ya emekwa ọnụ ụlọ. Ọ bụrụ na ị nwee ajụjụ, send them message na WhatsApp 08057837672. I repeat 08057837672. Ka emesịa nọ. A sị m na ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụọ aja, emesịa na ọ ya ekwu ome. Udo dịrị ọnụ.